ịgbatụrụ ya. Ụwa niile were n'ọṅụ zigara dị nwere mkpu, were n'ọṅụ gbara dị nwere odibo, were n'okwu aṅụrị biya n'ihu ya. Anyị bụ ndị nke ya, bụrụkwa ịgbatụrụ ya. Maranụ na dị nwenu bụ Chineke, ọ bụ ya kere anyị, ya nwawanye anyị bụ ndị nke ya, bụrụkwa ịgbatụrụ ahụ ọ na-azụ. Ewo, anyị bụ ndị nke ya, bụrụkwa ịgbatụrụ ya. N'eziele ka dị nwenu siri mma, ebere na ịhụnanya ya na-adịgide ebebe. O kwesịrị ntụkwasị obi ruo na ndụdụ ga ndụ niile. Ezie, anyị bụ ndị eso na ndị nke Chineke, bụrụkwa ịgbatụrụ ya. Anyị bụ ndị nke ya, bụrụkwa ịgbatụrụ ya. Niile tụkwasị